Igbo ndị ọma, anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ụkwa Ruo Oge Ya Ọ Daa. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru maka na a kpọọ enwe ọ nọghị n'ụlọ, edi ejee zachitere ya n'ihi na edi na enwe bụ nwanne. Ebe nne Chude lere anya ka ndị niile di ya zụrụ jiri aka ha bịa nyere ha aka ma ọ dịghị onye bịara, o wee bido dewere ha akwụkwọ n'otu n'otu na-atụ anya na aka weta aka weta, o ju ọnụ. N'ime ndị niile o deere akwụkwọ, ndị m ga-asị na ha nwara oke ha bụ ndị jisiri ike zaa ya akwụkwọ ahụ o deere ha. Ndị ọzọ mechiri ahụ mee ka akwụkwọ ahụ eruteghị ha aka. Mkpu Chude na nne ya tiri erughị n'agụ nke ọ na-eru n'ụlọ n'ihi na ugbua, ha ejighị ndị niile Maazị Obi nyeere aka, ha leghaara ya anya n'ihi na ndị be anyị sị na ikwe jide nri, ọ gbakụta ala azụ. Ma ikwe echetaghị na ọ bụ ala bu ya. Mgbe ha na-eri akụ Maazị Obi, ha amaghị na ọ bụ ego nwoke mmadụ tara ahụhụ wee kpata maka na tinyere m anwụrụ tinyere m anwụrụ ekweghị ndị mmadụ mara na akụ bụ ego. Ụmụnna m, ọ bụrụ na dike ma na a gaghị akwa ya nke ọma, ọ gaara iji ebiri gwaa onwe ya aka mgbe ọ nọ ndụ. Onye ihe mere ejeela ije ka o jetaghị ihe, nsogbu adịghị ya maka na ọnya taa mmadụ, ọ mara na ijiji nwere eze. Ndị be anyị kwuru okwu sị na onye hụrụ onye ihe na-aya ahụ mara na ọ chọghị inyere ya aka, ya achịla ya ọchị maka na onye chịwa onye ihe na-aya ahụ ọchị otu ụbọchị, ọ chịa nwa mmụọ ọchị ma ọ chịchaa nke ụbọchị ahụ, ike ọchị agwụ ya n'ihi na onye were maka ụsa rie anụ nkapị, ike ụsa agwụ ya. Nke a bụ ihe o ji adị mma ka mmadụ na-emeso mmadụ ibe ya ezi omume maka na okokporo anaghị ama mgbe ọ gafere na be ọgọ ya. Nke a mere Chude ji aga n'ụzọ wee hụ otu nwoke moto ya mebiri emebi. Nwoke ahụ rịọrọ ndị mmadụ ha nyere ya aka ka ọ kwapụ ya n'etiti ụzọ n'Enugwu. Ọ dịghị onye na-akụrụ ibe ya ihe ọ na-ekwu. Onye ọbụla mere ka ọ nụghị ihe nwoke ahụ na-ekwu na-aga ebe ọ na-aga. Mgbe Chude rutere nso, o jekwuuru nwoke ahụ sị ya na ya ga-enyere ya aka. Gbanịa na-esonyere m ka anyị chọpụtakene ihe mere n'ime akwụkwọ a bụ Ụkwa Ruo Oge Ya Ọ Daa. Ndewo, ka o mesịa.